Ọhaneze na-anụ unu m ndewonu ọkwa na ije ụwa ka o chiri ya zere ndewonu ọtata ka anyị eje na ke ndị egede na ndị mbụ so tata kan decide reach as back to your root. So we back to root that. Makana anu na ya wog hinne anu go ya wog anu no go back to the root as I must go more here no war here by 5 by 4 as ni wu ni je kwelele ma ọ na-ekwe ha kwetere. So ya go back to the root aka nchoro ka nga mu akwadogo ichi back to the root. And me chasing no na western world unu aka na-eche na unu ga anata bana ka ga back to that route maka so ma yeso weje o unu asim je back to the route na noro western world anya Benz na noro mbogo na anya Benz so unu ga anata ka je back to the route. Because onye amaghị asụ oyibo onye amaghị ede ihe edezina somebody like Uche ife nna fortune ịmaghị asụ oyibo biko edezina aghọta m ihe ide ịmaghị asụ oyibo go back to primary school aghọta m ihe this is see wetin the eat you English I don't understand see wetin the eat you kenke ude ịchọrọ ihe mebe ọ chọrọ ide see what in the eat you or see what in the THE day. Go back to school now. Go back to primary school. Maha sweep, but must even cake as because there getting and them a protocum kaichi back to the root. So then it been a western world. It be Germany, it be Australia, it be UK, it be US. It be Switzerland, it be South Africa, China. About we need when I see, let's go back to the Rumba, Apadogum. Amanda is a chubu. Yes, I'm a hungry man and I need me a go eat Megonjarin. On your Pueblo say, I'm a beggar signoriaka. Yes. Or I'm gonna go and I may pretend. I may live a fake life now. I'm a puko. I'm hungry man, so I need food. So on send I can't talk in your make come with Yerian. Where was it about? When I joke now, you tell me now we're a hungry man. You help me, you give me food. Go on, Ili Ji Yatum on one nigga campo. Give me, let me follow you chop. 2,000 they send them a Yerian. Where they bar. Or one hungry man can be back. I'm a pure hungry man, so Nemo can let me eat. So you can know when me chendeg and them. This I get back to the root. I do come no there. Go for candy. Obe sim kai back to the root. All suit. Be ni ruwa ko be na akuzire mu culture. Each kai back to the root. All suit. Iri suit. Be ni ruwa wo na akuzire mu no na. No si ejinde root ah. Muna gina ko onye buje battery. If what then if I come. If we are, we for ya. Apodro ma apodro. Eh, we for ya. Apodro ma apodro nenka na kanka. For ya apodro ma apodro. Ne awa mo god. Ogodo ka ngwa awa mo god. Apodro ma apodro so if we nchi na anya eba. So ipodo ka ga back to the root. Ipodo to asi na US barata. Ben na ga bro US. Obodo na ga bro US. Forefathers sigano na US. Ancestors who chopped onugbo ano US. Ona Ndi Igbo ka ha no. Tetege. Owu ho ina ngo champagne. Mo ana ngo manya mbo. You know na sim let's go back to the root. Mo na gina ka onye no back to their root. So we decide to go put na mbe back to the root. Tetege. So organic look and when they put na abu ndị chọka chi ya back to the root ngwa o set go
What's it going? All these people now call on Niru. If I should bring you online, let us debate. Let us debate. Also, I joke about joking. And what I'm going to debate. Just only questions. I want to kick us at them. You cannot even answer single one. Only question I can get joking. Before you drag 3, 4, 5 questions, it will offline. That's the only debate I can debate with you people. Nana corner. Once you put up for debate, I drag only questions. Before you drag 1, 2, 3, 4, 5 questions, no more. Why not now? I'm church now. I'm going to now. Church is close to my house. I'm going to go. So Ndi agri na ndem Ndi chọrọ ka echi back to the root ngwa na epute gom ka echi back to the root onwe yon nata hapu benz adrop gom hapu gom moto m adima anyazi moto ofu ka nji agazi so because iju ekwensu iju ngwa ọrịa iju ndị ọcha iju ha produce iju ndị ọcha iju ha produce ọ ha produce moto. I'm going to never. Let me show you one. I produce a car. Iota. I produce a car. For ya? I produce a car. For ya? So I don't know my compound. I don't know them can know. If you're a tenant, my house can be. So muta even go see have to go me chose me need us me daughter. I can't go back to the root where brought this motor. It doesn't belong to the root, in the it belongs to the daughter. On can have belongs to us here in Yana. On can we and the ancestors say Ropota. Oh yeah. Never. Yeah, ancestors I have Ropota. I have a day. Keja ngumanyambo. Keja ngumanyambo ne. So I will back to them to her. Oburi iri spec that she anya ndo charoputa. Iri first cap ndo charoputa. Iri Italian shoe. Italian shoe ederia my sister Chinenya. You are welcome. Happy Sunday. Ikapa church ta. Because I get discuss Makandi get church today. Oburu iri Italian shoe. Made Italo. When shoe made with Ndegre and Dembo. But no fushu ye. Made in Nandegede. Made in Ndegre and Dembo. Shoe you know Italian shoe. London wears. China, Australia, Japan, made in Germany. Made in Hong Kong. Piana. And when I kill you, made Nandajana. To each one them happy Sunday go church. And one kill you, a delegia made in Ndegere and Dembo. And one key a delegia made in Ajana. And one key a delegia made in Arunsi Okokopioko. Mawarunsi Ibariam, or Arunsi Okija, or Warunsi Unsuka, or Warunsi Umukankano Sensiam, Umukanka Arunsi Unakogeri, Umunonsense Aperapi, Arunsi Unujet to don't say a good co produce itself. And when phone use a delegate made in Arunsi, so Yarusi ne produce Ibu Mad. Obucha Ibu Mad. Oh, Yarusi ne produce. If they produce no in a knee, in a mud knee. No, they produce an iPhone. Produce Lexus, Honda, Toyota products. Colo as all these minibus, truck, 911, Mac. They produce many things, but here see good with them. Ipibu made.
ina pigbuari mmade o ya arunsi no o yu ji arunsi eme o ina pigbuari mmade neni no sin neni no sin innocent motors no na Nnewi no Umudin ndeni na say let's go back to the roots how many motor innocent no ke na anya wanda guka kporata ndị China abịa na couple moto na ya they made in innocent how many ke na anya moto igugo moto innocent nya for one day mana isi let's go back to the roots ka anyị nyere onwe anyị aka anyị nyere moto innocent no ke na anya gị nwa no western world na anya Mercedes Benz ina informatic ina GLK ina anya Honda Civic, Honda CR-V, Crosster, Honda Pilot, ina anya Highlander 2022, 2021, 2020. You want iPhone, you want Samsung. Can they produce all those things? In a use in Vatanabegi, made in China, made in India. But good more of yarunsi no produce go. But more of yarunsi nonsense yarunsi never. But more of your produce. Ndi dibia na kwari na iru agwo gbomo fi ha produce ihe na produce ndi Yahoo boys o ha na produce to encourage boys ka posizi na ina agbo anakara agbo ekita ana agbozi boy na o produce Yahoo boys criminals ekperi ma o you na produce eto oru gene be eto oru give eto oru ina atoro bia mmenye ogwu mmenye ka ịtụrụ bụrụ igbu wayo ịtụrụ bụ ka onye ọcha na-atụ ka onye ọcha degodi ị na-agbụrụ onye ọcha ọgwụ ka iri onye ọcha amaghị nọ ndị degodi na igbu ọgwụ nweta onye ọcha rie onye ọcha na-enughị n'enu dibia na igbu ọgwụ n'enu ndị sa dibia ị na-agwọ ọgwụ ka ị nweta onye ọcha ka ọ kwụọ ụgwọ ama no all these boys ka ọ na-awa nọrọ like this phone gagharị nke ya ha sị gị na ha si na social bank akpọ na ha si na first bank akpọ na how your this mbụ ka ya na-akpọ ya mbụ account officer that somebody want to tamper with your ATM pin that you should call your BVN call your the serial number on the ATM again. Call your PIN number, your secret PIN number, so that they can be able to protect your account. Some people nda ucha itibori bona na be dem nonsense ni wa obian ha bought their ATM PIN. How are you? All these boys now mad na rahu ra kan gbabu no gbe no nti. Listen to me. Obu na ibi na Lagos or wanna be na Lagos near this information na chinye gina. Michael, welcome. Information actually you get na pass information now. I believe you share this video. Pass this information is a very information that many people are money here na chi wagana. Pass this information. Make sure na many na Lagos ka na makare here. Na Lagos ka ha juru eju na Lagos here. So pass this information. I want to go na Lagos, boy on a phone, pass the information. Enwere ogwa na chemist amụrụ m afọ ogwa mana enwe ngajuta afọ ogwa nga I will expose it onwe ngajuta afọ ogwa ọ na-adị ka powder ọ na-awa habata ebe mmadụ bi n'abalị ka ha ji abịa ha bata n'abalị ha bịa na window gị ha were powder ahụ ya powder ha were powder ahụ ha fụọ ya n'ime room gị ewike na-arahụ ụra ha were powder si na window fụọ ya ụta when in your room, that powder banya in your room through your window. In the next 5 minutes, why in the next 5 minutes, yeah, as in
he had a drug in next 5 minutes. Hacha wagoro net window na put na room you cannot get yourself. Here muto onwe all powder ka na tiwe na hanky. If by one chance, esi na azu trigger me like this. Jidega aka. Highest 2 minutes. Iye mutezi onwe you got that. Half where highest 5 minutes. As ila wizuru more and more. Iye mutezi onwe hacha one net. Haba yezi eba begini. Ha chikoro phone phone I want a lot. Hey, whatever my ATM again. I make sure because I'm an ATM. I'm gonna ATM money. Like who okay? Not the kind of wallet. Or do on a wallet. Or do no television again. As a better or do as a phone again. How much as you have to this place you have already your ATM. Or how chotra zipu. Makatra zipu some neko weke heko mahabata. How chot that haga there. How chikolia ha move before China account again. A man like this. And I name newu. So in na chi bu no have kwe fu ndedibia fo na agwo nke ha na gosi gị n'ihu akwa hapụ nke a ebe nke ọ na ha mechazie n'ihu akwa jide na azụ mee nke azụ onye dibia nọkata otu obuti ike na-arụ ihe niile ọpụta onye mmadụ 500,000 ọpụta onye mmadụ 1 million ndị ọ na-agwọrọ ọgwụ ebe ka ha si enwetazi that money ọgwụ ndị nna nna anyị gwọrọ kpụchara ha isi ọgwụ ndị nna nna anyị gwọrọ kpụchara isi ha enwere one couple ka agba ka ndị agbara ọfụrụ a na-agwọ wee na-ebute ike niile hapụrụ ya ahụ anyị ma ya na-arụ kidnapper karịa na Ndị Igbo nwe ya ma nke na-eme asị let's go back to the root root aka nọ n'ime ya it happened to me Michael it happened to me I was sleeping they came for the powder that's when you have one idea well maybe investigation how about this my house generator na kpo mechie net boat net tika ndina na ties ka nzutu ike ko wetra azam tika nzutu ike before njesazi ya we na kpo ike aka na ezuzi ebe after 11 hapata si na window for that thing for the powder mwa mma na ade mara hora ka nketa for the powder amozi mebe no hapata room mu chikoro phone m phone nje nweta alert ma ATM ma key moto m I call my phone everything. Everything. Now here. Ghana my first banking. Get what I got in here. I don't work out on a first banking. Ghana my Zenith. I don't work out of Webasha, but they got the number to put over. I bet we got in a UPA. So we didn't be it. Oh, just some. Then my brother, he was phone here, my phone here, get the other some ties. Nazi phone here was UPA. Was a UPA office. Boy, their customer care, ebe 2 of him, ebe to 1 him abani. Bagajimana UPA na roll. UPA na roll. Boy, ebe 1 him abani. And for those of you want account, me per account, make sure name my year me per account, okay? Make sure name anything concerning your account, Hagajuju can be per your account. But I have to check for me per account again. Check for address, per account again. The more I be able to 1 in my banny. Hajom can be per account to me. I'm per account to me. I'm per account to take me per account. Hajom address in 1 and name 42 Nobi Road. I didn't check for no one. I can't have a period more than I can't be period on the secondary school. Or go more than 30 years or 29 years. Me per account to more than 29 years. Came on 29 years. How is the age? I'm an agent. You are come per that account. How do you get the address? 142 Nobi Road. If you so all that's an address and why I drop my phone number. Then I drop my next of king. I'm again have block what the account. Oh no, we have hey by now BP can give himself.
So only per account, make sure you address him per account. Make sure you be an easy. So that if something like this happen, if you call them, how can you do these questions? I'm free. I will raise just small money than my UBA and my Zenith account. EcoBank him, a guy the just or better go small just more money. Man, first bank go them do much. Zenith bank go them do much. Best way go them na UBA. Onya chizoram. So ndị bi ifo na agwọ Yahoo ọgwụ. Ọ ebe akwụchara gị ọgwụ, agwa gị gote powder. Guje gote powder, gote powder ahụ bịa ebe mmadụ na-arahụ efụọ ya. For ụmụ nwaanyị na-echekwuru ụmụ nwoke. Ọ ibe ụta afọ ahụ powder ahụ. Ure eburu gị, rape gị. All these things ka ndị a practice na Igbo mana unu amaghọ. So let's go back to the roots. So root aka m nọ n'ime ya. Otu amagịta na enwe ike echimpụta na adreesị chota sị gị bịa ka mgbara gị afa achọmofu ihe koeribe ị ga-afụ otu onye ara achọghị ịgba mgbe nwere ihe ọ na-arụ efu ya ozuzuru je gbaa mbibi were chịkọ ya mebe m je na-eri nri je na-atara ọkụkọ ịghọtago oje na-agbagharị na-enye megara m eri mugos. Let's go back to the roots. When you dress so to a bank, every time I go back to the roots, you got bank it suit. When I get bus, figure Western water in a game bus. When you dress like this, I get bus. Why no on you book able? When you there address a embassy? Why are you dressing like a foreigner? Let's go back to the roots. Ma kusema biko anje sapu nonsense ante nihu sapu rubbish sapu nonsense ajeje kendi ga send ni megunge 1000 asanda because ungana send ni megunge 1000 send megunge 1000 yetalo mas more 2 bottles e man ma do greedy ego na nakali na aha fe gas ego 2 bottles. I don't give a gas. I go 2 bottles. I want to send the Megan 1,000. I go down 2 bottles. A catch him go. Kazi na ma na kuaba. A catch him go. It is the Megan. I send the homo. Every 1,000 when you 2 bottles. When I catch you, tea in a bottle. So I want to chop and tea in a bottle. You want to send the Megan Jata? I want more picture now. More picture now. Catch him go. Catch you go. A tea in a bottle. Pichie. Was he as I wasn't going to send very good account. So ma kuseba nde won want to ganga bakamara my fellow Christians umu chukumu chineke ndiga church ndi vidoro guy chaka mo kawe chaka mo yani chole chaka mo echi chaka mo ege chaka mo enwere me chaka mo mwe ababa yadu chole bara family ababa yade chaka mwa acha yina ndi wayo 419 ekperima ana practice criminality na Igbo ndi mmadụ ana fund ha na fund ha. Let's go back to the root. Which root are you talking about? Which dirty root? Nonsense root. Root is in ahụ. Ijowa. Benny send them a gunja 1,000. Otherwise, a thing about to puchie. Does a thing about to puchie. And I'm about to go now because I got about the root. Others, Emmanuel, good afternoon from Nigeria. Jim Tunnel, how are you? Good afternoon. Egunume. You get them now. Then more kedibia, Ijowa, and them. One more kedibia. Yeah, Clement, my brother, good afternoon from Nigeria. One more kedibia. OKDB Ijowa. Happen on the 419. Happy Sunday, Onye Jelam
my sister from Italy. God bless you. Jesus. Abunu na the 419. Now the 419. Okay, dibia sele bi celeste, yeah. Emana otego since more than 8 months now. Mandije bom na mmiri. Mandije chuajas na pomsi na mafie. December na ha wo yamfo. Kama yen na afo wundi na sendiri me gunja taso. Mandije ndiye kwam na milo. Ndije kwam na milo sina ha kpogbo na milo. Mande turum na aronsi sina mafie. Go to 8 months now. What is on now for 100 and then going to house? A water. Rotanna Peter, now God bless you. Also, didn't send them going to house. All I want to warm over. Didn't send them going to house. So because Rotanna, you're going to house. Because Benny send me going to house. As is now warm over. So I watch them over and enough going to house. And that's as I got on. Mbanguna unewele envelope jenye ndibai se hando mba nyele megega bikalia wannam alu oijowa nyele mega ngore je ta Sunday me ta Sunday yeah prince okay prince agobata wadiga ema prince na prince eji hanya afomafom na Princess now hungry man. Princess when you going to 1,000. Yan to only me going to 1,000. As well as hon, it me 8,000, 5,000. No 2 bottles where they pour you so that can we keep up with you. Yeah, update. I say a jar no full. A pocket nonsense. Ewutaha. Then legend coke. Ewutaha coke. Coke had a chiha, had a near champagne. Ibe Valentine, get him. I would have coke, Hana Bruchiha. Coke, I brought your coke, I just more champagne. I brought your coke, I just use champagne. I just a dirty place, just brought your coke. I just now where the corrected place ebe AC jana ngo champagne if one ana obuchi han ana agbachi han zama I get go please I go but I'm just a hungry man man ogbo enye munni ige egwugwa ije uwa ige egwu please I go bata nwadike si na we a hungry man man ogbo enye munni. Wow, Michael, put a figure now. Obunu na borom Michael na that somebody will spend 10,000 for me na come with 1,000. Yeah, na put afria. Have you seen it? Unu je to am na aronsi, mother send them go 1,000. Unu je pom na mmiri, mother send them go 1,000. Unu je to aja ni sim, ana send them go 1,000. Chupa na aja ni sim. Mana emu expose. Aronsi na ahụ. Nobody who they produce. No, in a people name money. But one of my bar was really meek when pitch but one of my bar not on steady. Since over 8 months, to narrow over 8 months. If I had a moon, a moon without Arusun. If I had a moon without Arusun. So, to bottom narrow, one not one I Janis sim. Chubana Janisim to Simon Yike. Oh, no, Kike Gabu. A pin, one pin. Okay, a walking Bobby to Ramania. Pop Zipuvenia. Una more than one yet you can work here. No matter gave me one idea. They wouldn't money why you. And what are we on Mundo, we are Monday after my Goka. I'm a church, no people can name. Of which no one charge my jundo kaita. I got powerful adjutant. So I do. Okay, can send my WhatsApp. Name my WhatsApp line. A job your WhatsApp line. Name my WhatsApp line, Mike.
System ha ido answer ndere again na. Abu ndi we na we ha. 74200 2000603. Okay, yeah, my WhatsApp line. A job your own. A job your own. System I can send direct my account number. Can you make a thousand? Apple Prince Agobata. Prince Agobata is now a hungry man, and that made him accept I am a hungry man. I don't believe fake life. I accepted. I'm a hungry man. I accepted. You know. So when I accept that I'm a hungry man, then that hungry man sigi gijezie goko wejerien ejuba. What am I having? Am I living a fake life? Only from a hungry man, sigi man a hungry man, I'm ego. Now we're uno na Ikoyi, mwe uno na Festag, mwe uno na ya much many places. Open it. Mana epotagom number hungry man. When you see me go come where yen ejo. Chidimma eze choose chubwekwe yojo. Nokata esoromuchi man-made God. Chiana pira chiana buru kai. Chinnefe uchidindo chibine niwe. Otu akpari of Jesus Christ ebe can belong. I don't belong. No, because I'm not dead and then but you have any yojo. Chidem mama says happy us now hungry man, I'm accept. I'm accept. Man, is a hungry man, Korean or Jew. On answer my hungry man now, or the mo a good sway is come with Jellian. Don't know, I'm gonna go motor from so. Prince Agobata but you may go with Jellian, I'm gonna go one, and Chabon Ndi Igbo, Age Raju. Chanye dendo. Chanye dimma neze chanye marama o chanye marama o obodo bunaga chanye dimma neze chanye marama o chanye dimma o obodo bunaga onye kwe na Jesus amachoge ekwe ndege na ndembu ma kwụsị ebe a ndewono biko make sure you share this video because we a lot of information pass here okachasi ndị ihe na-eme na Lagos otu esi ezu ndị mmadụ ohi enwe powder na afọ so if you share the video ka onye ọzọ fia aribu a victim and our opportunity we ma announcement maka ndị ga-anụ no Christmas padokwe enweghị ọfụma maka na ụfọdụ nọcha town enwego ndị n'obodo oyibo for 10 years they are living fine enwere ihe mee ha nọ immediately ha nọta Nigeria gbada village ha nara obodo oyibo asị gị na onwe ihe na-eme ha n'afọ before ma na-eme nụ ọwụrụ ọnwụ agbanyegụ mba afọ agbanyegụ ngwere n'afọ before ma na-eme nụ asị na onye anwụọ when ndị nọ na town enwere ihe na-eme ha nara village na-anatazi emeghe enye ure ịghọta ha yabe enye ure ọkpa ha aza ha si ebe a nwụọ mana sisi ha nọ na town nwegwe ihe mere ha nụ ị na-anakwa village uche gị dị ya maka ndụ gị kwado onwe gị akwado nụcha onwe gị anụcha ihe na-enweghị iwe na a lot of people na-agazi ụka a na-ekpere na ha nara village nwezi ihe na-eme ha so ha na-agbazi chọọchị mgba so na kabazi gị na olive oil enwere ihe ọ na-arụ olive oil olive oil man of God ekpere the power of God by an olive oil you anoint olive oil in aruzie na village enwere ihe m ga-eme gị iwe na-ewezi ha maka na ọ na-arụzie ọgwụ ha na-arụzi ọrụ so unu ga get very careful very careful ma ị na-ana village ọtụtụ ndị mmadụ eluzugo ndị ha n'ihi Christmas na ha na Christmas udo na ọṅụ
natazie bụrụ ndị nwụrụ anwụ mana ọ maka ndị ha ga-egbunwu maka otu anyị nọ anyị enogo ndụ n'afọ ya na anyị enogo ndụ n'afọ ndị na-aṅụ mmanya iche na onye agịnị ya nọ na ogịnị ya nọ ịma na o ji isi ịpụ ojere nyụ mamịrị ọgbawere gị na mmanya ọgbakawere gị na mmanya maka ndị na-ata ọjị ha were nsị etinye na mbọ ha na-awazi ọjị ka eji awa mbọ agbanye ya na mbọ were nye gị taa just because na ị na-eme ọfụma kara nwa ya just because na ị na-eme ọfụma kara nwa ya just because ịbatago ọrụ ụlọ papa ga na-ekozi iwe a na-ewe ya ọ chọkwa ya esime gị na imechi ụzọ ahụ banye gbara gị nsị na mmanya ka o esi gbachie ụzọ ma ị gbara gị nsị na mmanya unu ga-adị very careful and ọ bụrụ na ị na village buru moto na village ụbọchị ị ga-ana chekie taya moto gị enwe ndị ọ na-ha paakị moto n'abalị eje ha were wheel spanner lose the knot eje ha were wheel spanner lose the knot enwe ndị na-agbawa ụzọ ndị bi Lagos ha bịa lose ha the knot taya moto gị ha bịa lose the knot ya ama obere ihe ejidezie knot ahụ ịgbazi ụzọ move n'ozie na high speed na express bifo ị na-achọpụta ihe na-eme knot ha eluzuo and all front one ka ha na-eluzu maka front tire agba ọ na-atọ mbulu moto mana ọ bụrụ back tire nwere ihe ga-eme gị mana front tire abịa eluzuo front tire ịnọzie na high speed front tire pụọ my brother ya survive lie ya survive front tire moto gbaa with high speed my brother ga survive so ọ gbazizi ọsọ ma sọtụọ pịarisi moto onye pịagbuo onye ahụ ọ ihe ha na-eme anwere opportunity emekwa announcement a maka ndị na-ebi mekanik moto mekanik rụchara gị moto iburu moto gị bifo ime travel chekie taya moto gị fọkụnaiza chekichara gị taya bifo ime travel chekie taya moto gị otu a ka ndị ọjọọ nọ na village na-eme ndị nọ na village otu a ka ha si eme ịpaki moto n'abalị ama ha fence ma ọ bụ ndị enwe fence na ife na ha n'ime abalị bịa luzuo front tire moto gị luzuo ya slike front tire moto gị ị na-eme akwa travel ma gịnị chekie ya maka ịbanye highway ndị na-ada far place maka ha na-agbagba ụzọ ndị bi Abuja na-agba ụzọ before for ha apụgo ndị bi Lagos na-agba ụzọ so imuvizie pụrụ na highway ọfịọpụ ọsọmasọtụọ pịagbuo gị ịdago dị very careful ị na-aṅụ mmanya dị very careful ị na-ata ọjị dị very careful ị na-eri nri dị very careful ị na-ekwe n'aka dị very careful ị na-akọ akụkọ biznes gị dị very careful maka ihe ọmụmụ iji ọnụ wee nye information about your life about your business na village dị very careful ị na-etukwe n'ọnụ were nwayọọ na-etu ọnụ were nwayọọ fake life dị very expensive ndị ga-eboro moto from Lagos ebe a wee nata Ndi Igbo be na-eme pasmaga ndị kidnapper na ndị na-anara mmadụ moto na ha jukwere eju anaghị moto iji 200,000 wee rent ya ije rent ya moto a na-ere 18 million 15 million 12 million iwere 200,000 naira iji azụ afọ wee je rent ya wee buru nata Ndi Igbo wee tinye dealer number ịmara ndị mara amaghị difference between dealer number and the number register mmemme unu expose na ọgba ọ dealer ka mbụ I will expose you people m ga-egosi ndị mara dealer number I will show them dealer number some people rent ya moto with 200,000 na Lagos here ha tinye dealer number nata Ndi Igbo bena emere ndị mmadụ uko ka onye chọrọ who do you want to impress want to suppress people moto ị rentịrị rent wute ego iji azụ afịa ọ na-anara gị moto ahụ ebe ka ga-esweta 16 million wee replace ya the moto ebe ka ga-esweta 12 million wee kwụọ onye ahụ moto ya some people wu ndị n'obodo oyibo sendere ha moto ka ha ree ndị n'obodo oyibo sendere ha moto ka ha ree ha eburu moto maka onye ahụ n'obodo oyibo ha eburu moto anaba be ha na village maka na ha ma na village ha na onye ahụ bụ ofu ihe iwere je na-eme pasmaga na village anaghị moto ahụ ka ị ga-akọrọ onye ahụ na moto akịta na ya op 14 pilot na moto akwụ ebe a na moto efu ụgwọ ebe a na
Muta kweba na is 12,500,000. 12,500,000. Mwele dila number tina muta na. Auna wa moto na bula na isana muta ke nga korochim. Fake life or very expensive. Wala keha. Mama yina chime impress. Yan makandiga na Christmas. Andi jegi jana Christmas pa rumwe gubu. Oya fi na December and one other December. Manage bakapta ndege na ndambo. Serebo mo ga anya ginsi. Let's go back to the root. Aga je kwa ginsi. Iri enwo. Ma kwusi aba for those of you chori nyeme gonja 1000. One no get promise go 10,000. Osim se mu send account na ka etinye yo osu 1,000. So onye ọrụ metụkwa no bi nyeme go 1,000. I send my account number. After all, Tinibu na agba ego niile onwe, people can enye ya gift. People can enye ya gift. Dangote na agba ego niile onwe, people can enye ya gift. Ndị ọgaranya niile na agba ego niile onwe, people can abịa agbara Christmas enye ha gift. Ndị wakwa na ije ụwa.